When unu mabuka this guy ya kete unu na afibu ka o si shine. Do you understand? Unu afibu ka o si shine. Man, I look at it today. Everything obun all work for. Everything obun all build you. All the reputation, all the influence, everything who build you is about to collapse because of again crime. Because of again ajọ ife. Gbala ajọ ife ọsọ mana ọ ya aba anyị na-ekwu ya. Some of you na-apụta na-akpa anyị mugu. Onwere no ife anyị ma. What do we know? Gbala ajọ ife ọsọ. If anything bụ gbasara crime, stay away from it. Because onwere anything ị na-eme n'ụwa. Onwere ihe sokwa gị hide ya ka ọ hapụ surface one day. Is either no surface mgbe ị nọrọzi ebe a. Omebe ụmụ gị affect ndị nọ ndụ. Ibutele ụmụ gị afa aja afa. Because na aja afa bụ ihe na-egbu nkịta. Do you understand me? Mgbe ihe imetere butelu family gị aja afa wee bido ya isolate family gị, o mee na fa affect. Do you understand me? Psychologically, mentally, physically, that's the attitude that na crime after commit be if get ụmụ gị affect. Na society fan on here. This is why onye dị ka anyị ahụ pụta ebe a na magwa ka izere ife ọbụla na-akpọ criminality, crime ọsọ. Gbara ife niile ọsọ na nwere ebe ọ ga-eduje gị nwanne m. O nwekwara na-eme ya survive fine mana bala amara dat na mmadụ niile abụrụ ofu. Ịghọta na nwoke na-apụ ndị mmadụ ebu ndị mmadụ were emelili ịchụa. Kedu ebe ọ nọ today? Do you understand what I'm saying? Check all the people in my community crime. Evans, ebe ka Evans nọ today. Well, to me na afọ na ife afọ agadale. How far? Anyị na-emachi eji na Maderiko ebe ka fa nọ. Amam ịghọta ife a na-ekwu. O nwere ebe crime ga-eruje gị. Instead, the crime will destroy ihe ọ bụla ibi urugoro n'ụwa. Crime will destroy your name. Crime will destroy your reputation. Crime will destroy your wealth. Crime will destroy your connection. Crime will destroy your influence. Ihe sokwa gị bụrụ n'ụwa. Ajọ ife na aja afa nwere ike collapse ihe niile in a twinkle of an eye. This is the reason I awapụta ebe ya na-agwa ka ịkwụba aka gị ọtọ. Gị nwa bụ nwa afọ Igbo nwere ife eji wee malụ ndị Igbo. Nwere ife eji mara anyị. Ndị Igbo ama ayazi ndị na-ekwu eziokwu. Kpatara na ala Igbo na-anụ na mmadụ na-echiche mmadụ ọzọ saa onye afọ ile. Mbọsị ọ ya apụta na-ekwu okwu ọgbapụ akpụkpọ zọrọ ọkpa nkịtị na ana. Na-agwaghị nke pure truth without manipulate the eziokwu. Mana anyị na-agbaghị ya kịta ka ịkwụba aka gị ọtọ isi no. Ị nọ na the wagon of ọcha sigbute, ọchalọ sigbute. O nwere ife nchọrọ ịgwa gị. Onye ọbụla ji enyi wee kwụọ ọnya, ọ dị ekele anụ onye a ga-amata. Ndị Igbo gwara mụ na gị na-abọdatị na ọ ga-atacha ego kpaka mmiri na-eji isi eme gị na-ekwe a na-ekene na ọ ya aba agbacha egwu ọ na-anụ ukwu. Na-akwụ na ga-eme gịnị ga-ebe akwa nwa na nka. Ama m ịghọta ife a na-ekwu na ọ ya abụ nwoke tocha ochere ibie. Na ọgọdụ ga-elu nwoke ebe o luru ibie. Ị na-aghọta ife a na-agwa gị? Gbala ajọ ife ọsọ maka echi niile. Nature na akwụkwọ ụgwọ ihe ọbụla i metere n'ụwa. Ị nwere ike na-eme ya na-ana mana one day aka ga-akparị gị bụ ezekudene. Isoro na onye ọbụla na-eterrorize ala Igbo. Iso na ndị na-apụ ndị Igbo banye ime ọfịa na demand ransom. Iso na ndị ya wepụta igwere egbe gbagbuo onye Igbo ibe gị. Iso na ndị mere na insecurity na-edistọbụ na ala Igbo a mụ na gị na-abụ sinianị. Nwanne m time ka ọ ga-eteki because aka ga-akparị gị. Ọfịa sokwa gị nọrọ na ya. Ndị a niile ifuru usoro udogoro abụ. Fama na a ga-ejide fama na mbọsị dị etu afọ na-abịa. Dazi aka ha na-abụ ga-aghọghị ofu aka.
nwanne m gbaala ji ife ọsọ. The worst thing nwere ike ime gị n'ụwa bụ i deprive gị ya freedom. Keep ogo one place. Sometimes that's ya na-enweta communication. Stay away from crime. I know the reason why in Jagwagifa, a lot of great men are done because of crime, corruption, okochicho, greediness. Do you understand what I'm saying? Ma pụtana agwa gị eziokwu, ị bụrụ nwa okorobịa banye n'ihe ọbụla dị legit, hustle ba, apply consistency, no retreat, no surrender. One day, ihe afọ ị na-ebuild ga-aga viral maọbụ ga global, depending how truthful ị dị. Ana m ayọ gị ife ọbụla biko, stay away from crime. O nwere benefit dị ebe crime nọ. O nwere benefit dị there. Ọ ga-aghọlịrị gị afịa ma ọ bụrụ na ị lapụrụ ya tata. Ọgwụgwọ ka ọla m n'ọnụ. Ka emesịa.